egwu ihe m chọburu ime na mgbe mbụ m na-akụbụ bọọlụ mgbe m nọ na UK. Ọ ga-awụkarị ihe m na-emekarị, ọ ga-awụkarị ihe otu onye ga-achọrịrị ihe ọ ga-eme ma ị ga-eme music ma ị ga-agba bọọlụ. Ọ bụ ihe ndị ụmụ ntorobịa n'ebe ahụ na-achọkarị ime. Ị ga-agbalị ka ịhụ ebe a ga-asaịnị gị ma ebe ihe nọ eziokwu nọ n'ime ya. M nọ na-eme music more than egwuregwu bọọlụ na mbụ, mana dịka mmadụ na-eto mmadụ asa hapụ ihe gbasara egwuregwu bọọlụ bidozie egwu. Dịka ọ dị ugbu a ọ ka bụ Afrobeat ka m na-eme, mana m na-eme egwu niile. Ahụ m onye gbasara genre m hụ na beat gị n'anya ma mewere ya arụ ọrụ anaghị mee beat na ọ ga-awụkarị otu aka pattern egwu m dị enwe m ya. Project m ji n'aka na mana ewepụtara m egwu ruru ọnwa abụọ, egwu vidio ihe onyonyo nke ikpeazụ m dropụrụ nke akpọrọ Jeje bụ nke m dropụrụ si na UK. Otu a ka o si dị ebe niile mana YouTube mana ndị ọzọ dị iche iche. Music career lesson m mụtara na this 2020 wụ were ihe niile kpọrọ ihe na maka na ihe isi ike anyị na-eweta onwe anyị. Ị ga-agbalịsi ike ịhụ na ibere ndụ gị otu ọbụla ohere ị nwere iji bi ndụ gị bie ihe ndụ gị ọfụma. Relationship lesson m mụrụ na 2020 bụ ịhụ na ị ga na-akpọ ndị mmadụ ndị gị na-adị na mma n'ekwentị iji hụ na ihe niile gara ọfụma ebe anọ, maka na ihe niile bụ nke rara ahụ gị ndị ezinụlọ na ndị ọzọ dị iche iche ma ndị ọzọ ndị ọrịa COVID-19 metụtara gị na ha ekwu okwu. Ekwere m na onye ọbụla ga na-akpọ ndị agbata obi ha. Ewela onye na-akụziri gị ihe ejila egwu ejila ụbụrụ gị, udo nke ụbụrụ na udo nke mkpụrụ obi gị egwu maka na ọ ga-abụrịrị ihe ị ga-eji wee bie ogologo ndụ. Ị ga na-agbalịsi ike ịhụ na ị na ya akpọ ndị mmadụ, maka na ọ bụrụ na ndị mmadụ a na-akpọ gị na ekwentị na ha na-achọ ime otu isi, ekwesịrị ị na-eleta onwe gị anya. Ihe mụtara na ndụ ahụ adịla selfish n'okwu bekee. Awụla anya ukwu na-ehụ na ị na-eme ihe ọma na-ahụ na ị na-elekọtakwa onwe gị anya. Nke ka njọ, ihe ka njọ mere n'afọ ahụ COVID-19, maka mụọ na onwe m nwetara COVID-19 mgbe ahụ. Mana mgbe m mụrụ na social media m ji ya na-egwu egwuregwu na ihe ruru izu ka abụọ ma eweta ya, mana agbakele m, mana ihe ahụ dị worst thing mere enyi. Mana nke kacha mere n'afọ ahụ 2020 wụ na ebidoro m ịmata na m ga-awụ ezigbo mmadụ karịa ka m mụ ugbu a n'oge a ihe niile a na-eme. Ihe niile ọ wụ a blessing in disguise otichasị ya n'okwu bekee. M gbalịsi ike ịhụ na eletara m onwe m anya ọfụma. Mgbe ahụ ekwesịrị ịnọ na Naịjirịa mana ebe niile akpọchiche egbochi enweghị na-aga aga, so ahụ m onye tọrọ atọ na UK. Mana otu aka m si gbalịsi ike n'ọdụ mmadụ otu ga-esi nyere m aka. Aha m wee Equation m kọrọ na akụkọ ihe m mụtara n'afọ 2020.